ya bụ ihe dịkwa too bad kịta na Nigeria. Ọ na-afịa onye ọbụla arụ. N'ụtụtụ tata bụ na Mayor Market dị n'Enugu steeti. Anyị bịara ka anyị nụ mmiri okwu ndị mmadụ n'ihe gbasara mgbago ọnụ ihe gbagoro n'obodo anyị bụ Nigeria nke bekee kpọrọ inflation. Before na aba anyị jee afịa, ihe anyị na-agba moto eje Ọnịcha 1,800, 12. Mana kịta due to first subsidy asị na ya ewepụrụ kasị na etiri ama m ka ha si akịa. Ọ na-eme onye ọbụla affect. Obere nkata Cameroon dịka ụdị a dị ebe a, anyị na-ege ya 15,000, 12,000. The things ihe shati ego karịrị. Ọ bụrụ igoro ihe taa ka ị na-ege echi. Emetụta m ọfụma because ọ sọgoro gị jiri ego na iji wee gaa afịa ga-ezuru gị. Before ị ga-egote nwere rice half one penta 1,000 something ma kịta 3,000 something. Ego moto dị ọnụ, ndị na-ebubata na-eti mkpu. Anyị nwa na-ego ego na-etikwa mkpu. Anyị na-agwa gọọmenti ha nyere anyị aka ha gbatara ya otu enyemaka mere ihe ha mere anyị ka ihe gbatuo. Ha nyere anyị aka because things ihe niile ọsọ nwere ndị na-afọrọ ha ga-eri n'ebe ha. Ihe ọ na-afịa ma kọmọ magari sef ma nwụdi. O wee bụrụ ka ihe si wee na-ata afụfụ ndị mmadụ wee na-eti mkpu si na ha chọrọ enyemaka gọọmenti ka e wee kwụọ onye ukwu wara maka ya bụ inflation dị n'obodo anyị.